UGWUMBA. Nwanne ọ bụrụ na ị nene egwu ndị a na-agụ na obi ụtọ ha ji na-amanye enu ị nwere ike chee na ndị gọọmenti butere anyị palliative n'ebe ahụ mana n'eziokwu ihe ha na-eme bụ nhọpụta nke igwe obodo. Ihe anyị ji ka ya nwepụta anya bụ mmemme na UGWUMBA TV. Ọ bụ eziokwu ị ga-afụ na fon ka eji wee sechaa vidiyo esere anyị ka ga-enye ụnụ nke tọrọ bịati mana ihe anyị ji ka anyị wepụta ya bụ na o tego aka anyị nụdebere na e nwere ebe mere nhọpụta ma nke PGO ma nke igwe obodo ghara inwe ọgba aghara, ghara inwe nsogbu, ghara inwe ndị kwe na ndị ekwe. Ihe a bụ izizi anyị na-anụ ya n'ọtụtụ mgbe gara aga na enwere ebe ahụ pụtara ya bụ ihe ndị obodo niile wee gbazuo jiri ofu obi na ofu ọnụ nwee họpụta ya. Ya mere anyị ga-enwepụtara unu n'ụbọchị taata ka anyị tụpụnyete unu obere azụ. Soro m ka anyị gaa na obodo Umuisu Autonomous Community bụ nke dị n'Ugboawka Nkanu Local Government na Enugu Steeti. Na obodo a gaba n'iru dị ka anyị na-atụ anya na Chineke ga-eme ka udo gaa n'iru wee dị. Ọ bụ na iso n'otu onye na-azọ igwe na Umuisu Autonomous Community. Biko achọ m ka ịpụta ozugbo ka anyị fụ gị. Dịka obodo a dị, ngwajerezienụ biko. Please, the committee can go. Please clear this round. Officially declare them. Biko, anyị na-ekele nwa ọbụla. Na-ekelekwe the master of ceremony bụ Charles. Ebe ọ bụ na anyị echego m tụlee anyị ji ohere akpọpụta nwanne ya nwoke aka ekpuchi ọnwa nke mbụ. Please. The person standing on your knees here. By the name High Chief Sunday Nwobodo. Ake buchi ọnwa nke isi n'Enugu State. Wait na Chayono. High Chief Sunday Nwobodo. Ake buchi ọnwa 1 n'Enugu State. The Igbo ambassador to Ohaneze Ndị Igbo, a business tycoon, the CEO New Planet Resorts, a boss to many. On na-apụ ụzọ, ọ na-enye ọkụ, ọ na-enye ego, ọ na-enye infrastructure, ọ na-enye state of infrastructure. Very very important. Maka ihe rashi, ọ na-enye state of infrastructure. Biko. Can I learn the business of the day, please? Onye ọbụla na level no biko. Unayas, can I learn the business of the day? Biko, get on to. Ana m ayọ ka onunu ihe a na-ekwu nke ọma. Achọrọ m ịjụ biko enwere onye ọzọ nọ na Umuisu Autonomous Community maka Ishenu maọbụ Amafọ Autonomous ama mgbasara anyị bụ ebe a. Enwere onye ọzọ na-azọ igwe maọbụ chọrọ ịbụ igwe biko ya pụta tupu agbasa mmemme a. Maka ụlọ ọzọ anyị na-ajụ na-enwe elu. Anyị chọrọ inye nkeji ole ma ole. Onye na-ebu echi niile si na-agbara gị na ọ na-ịmara. Onweburu etu o si dị na ụbọchị Mọnde gara aga abalị 18 nke ọnwa Jenụwarị na 2021 na obodo Umuisu Autonomous Community dị n'Ugboawka Nkanu Enugu Steeti zukọtara wee họpụta igwe nke izizi ha n'ụdị na-enweghị onye ọbụla ga-amụ ya aka n'ihu dịka akpọgidere ndị ọbụla onye ọkwa na-eche ọpụta ịgbara fọm ịgba ha fọm pụta ka afụgodo gị anya ka a mara na enwere onye a na-atụrụ ya na vote. Obodo niile wee si enweghị onye ọzọ na enweghị onye ọzọ ga-apụta maka ịzọ ya bụ igwe maka na Chief Sunday Nwobodo bụ aka ekpuchi ọnwa nke Enugu Steeti, aka ekpuchi ọnwa Igbo niile, ezigbote onye UGWUMBA zuru ka eme n'ụdị na o so na ndị ga-azọtara obodo ihe ruru ha iji ego akpa ya
iji oge iwepụta ihe niile o nwere wee mee ka o mete mmadụ mma. Ọnụrụbe nwanne agba n'ọsọ ka nji mara ya bụ nwa amadi. Ndị ọbụla nọ na Lagos ga-agwa gị na ya bụ nwoke. Biko jụkwa na onye ọbụla nọ na Alaba International ihe gbasara New Planet Hotel. High Chief Sunday Nwobodo aka ekpuchi ọnwa n'Enugu steeti bụzi Igwe. Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo nwa Okoli na-asị gị ife a bụ Ugwumba. Nwoke nwe ebe a egwude ọ bụ na asị Chineke walụche anyị aja ike anyị tuo ya afa na ọ karịrị. Ezigbo mmadụ ihe a ụbọchị mbụ m na-ahụ ya m bịara ebe ọ na-eme ihe hụ ya ụbọchị mbụ na ndụ m a na-ekpa ihe niile daba ha ma nkụ nweta alat msizi oke na m ga-abịa mbịakwa n'ebe m hụ the man ya and ọ kwanyekwara m ugwuru uru m na obi juru m afọ ọ kwanyere m ọkpọ m ụbọchị ibu m ọkpọ dị m ga-abịa. New Planet ụlọ mmemme kemgbe ha batara n'ogbe a ha mere ogbe a niile chenji ya. New Planet gbanere at least o mekwara ọjọọ ka boys hapụ ị na-esi n'ọjọọ na-apụ na-agafe ego kpọta onwe ya ọ na-apịa nkụ ọ na-apịa amaghị m staịlụ o ji wee bịa ọ bịa agharịkwa ebe niile onweghị nke ọ na-achọ. One thing about the man bụ na New Planet every day mbosi ọbụla a na-ewepụta different thing entirely. New Planet mepere ogbe a mee ogbe a were ebe a na-ekiri nkiri mana ọ na-akpọbatara anyị ndị egwu ama ama na obodo a. Ọ dị mma ọ bụ eziokwu na ọ wụ ọnụ opozu dịka e kwuru na enweghị onye na-amụ ya aka n'ihu mana n'ihi na ndị gọọmenti abịana a ga-atụnata ya bụ aka a ga-atụnyerịta aka ya bụ na onye ọbụla si na ọ bụ naanị High Chief Sunday Nwobodo ga-abụ igwe ndị obodo ya biko ya pụtakwuo ya n'azụ. Biko na-ege ntị ihe sekretịrị electoral board na-ekwu ihe a bụ ọchịchị onye kwuo uche ya. Biko ọ bụrụ na ị na-ekwu ọ ga-abịa igwe ngwa biko kọrọnụ gawa obodo egwu enyi nwoke please na-agụ ọnụ mara ihe na-agụ kọrọnụ gawa ọnụ mara ihe na-agụ gọvanọ repọt mara ihe na-ekwu ụmụ nwaanyị biko ma ndị ụmụ nwaanyị onye ọbụla kụwa n'azụ kọrọnọ n'azụ gawa anyị kụrụ na obodo enyi ọ ga-abụ online obodo enyi nwoke please obodo enyi nwoke please. I will a second line. The commissioner has approved for the second line. We are on a line. We assume that no one will put a label put up for everybody. You must make. Well done. Success, please. They say I should echo this. Onye ọbụla pụtara ebe a pụta for aka ekpuchi ọnwa. Ịma na ịpụta iwe nye aka elu a na-afụ gị. Biko. Biko gee ntị. 5, 86, 87, 88, 89, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 400. Ọ dị mma Igbo kwuru okwu si ụzọ amaghị akpụ ogene ya nere egbu anya n'ọdụ. Obodo a ezukọta na wee si na a ga-enwepụta igwe
site n'otu onu n'otu obi na-anụghịrị ọgụ na-akọghọrị ọnụ na-abagharịa mba na-agaghagoro ego na-agụnye ndị uwe ojii onwe bụrụ na onye nwepụtara bụ High Chief Sunday Nwobodo aka ekpuchi ọnwa nke Enugu steeti anyị si ya na aṅụrị mgbe na-eretara unu na ihe anyị ji emepụta mmemme a bụ biko ka ndị ọzọ si n'ebe a mụrụ ihe adịkwa ama ma ụmụaka ga-ekunye echi ka ha fụkwa na ya bụ obodo na-atọrọ ntọala ya n'udo na ọṅụ onwe na-asị biko ka ọhịa dịka ewu amaghị ya anyị na unu ga-anọkọkwa dịka m kwere unu na nkwa ya bụ onye onye nke anyị ga-enwepụtara unu ọtụtụ ihe gbasara mmepe ọ na-emepe obodo ya na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche bụ ihe agadi nwaanyị hụrụ na ọkazi o ji wee baa n'ime ọhịa họrọ ọsọsọ ọkazi ya mere biko ka ọhịa dịka ewu amaghị ya ndewo. From all indications, ladies and gentlemen, this is a jubilation from Umuisu community. They're displaying their love and happiness towards His Excellency, the Executive Governor of Enugu State, the own White Lion and the Lion building. From all indications, ladies and gentlemen, the mission candidate, the Honorable Commissioner, the Chief Secretary of Igwe, and his intellect is here. Ladies and gentlemen, find out who we are. The jubilation of the from the Igboland where His Excellency responded to the cry and give them an autonomous community who means to work autonomous community. When they go to the UGBAWKA, they watch them on the road, they don't get them to land and they put them on the road to the a display of love. Moving in consonance, we also make welcome to the handshake of